Aha, Igbo bụ Igbo ekene m unu na unu maka o si adị na anyị mana taata na anyị nwere onye ọbịa o nwere ihe anyị na-achọ itinye ọnụ na wee sị ka uche onye adịghị anyị mana uche ofu onye anaghị ezochi ezo wee sị ka anyị kpọta mmadụ ka e wee tinye bụ okwu ọnụ. N'akụkụ m na anyị nwere ada anyị nwaanyị bụ onye ma hafụ ka o were aka ewe okwu. Nne, gwa anyị afa gị biko, gwa anyị ebe isi. Ndị be anyị ekene m unu. Abụ m Oriakụ Ada Chizọba, onye Enugu steeti. Enugu steeti. Biko Igbo bụ Igbo, a sị m na taata na o nwere ihe na-elu Igbo anụ n'ahụ, asị ka anyị kwuo maka ya. Taata anyị na-ekwu maka nwatakịrị amụta be nne ya, ihe ndị Igbo na-akpọ ime mkpuke. Ya bụ ihe na-ebutegoro ụfọdụ ezinụlọ ọgba aghara, butelu nsogbu na agha adị agha, mekwanụ ụfọdụ ụmụazị ahụ ha pụọ ha anaghị anatazi. Taata anyị sị ka anyị tinye ọnụ wee na-asị ka anyị jụọ ada anyị nwaanyị bụ ada anyị ajụjụ nke izi anyị na-ajụ gị bụ gịnị bụ ime mkpuke? Na nghọta nke m, ime mkpuke bụ ime afọ ime atụtara atụta na-anụlọ di, na mmekọ nwoke na nwaanyị na-anụlọ di. Ọ ga-atụba gị ime nwaanyị na ọbịa ha nụta gị, ọbịa ha kwụ ụgwọ isi gị, ọmalọ ndị bụ. Abịa na-asụ ajụjụ nke ọzọ anyị na-ajụkwa gị taata wee bụrụ nwatakịrị atụta n'ime mkpuke. Ọ bụrụ na mpi ya onye tụwa nke nwaanyị ime emebeghị ego n'isi ya, o nwere right ịbịa kpọrọ nwa ahụ ebe ọ na-emebeghị ego n'isi nke nwaanyị? O nweghị right ịbịa kpọrọ nwa ahụ. N'ala Igbo, onye tụbara ime nke nwa ahụ, that is nke nwoke tụbara ime nke nwatakịrị, ọ bụrụ na o mebi ihe n'isi nke nwaanyị, o nweghị right over the child. Mana ọ bụrụ na o megi ihe n'isi nke nwaanyị mana ha achọghịzi ịnụ, ọ dị like o nwere full right ịbịa sị ka ya kpọrọ nwa ya, maka na ha ada anụzi alụmdi na nwunye. Mana ọ bụrụ na o nwebi ihe o mee, o nweghị right ịbịa sị na nwa ya bụ ihe ahụ n'ala Igbo, that is na omenala ala Igbo. Ọ bụkwa na nke nwaanyị laikili nke nwoke, nọ na nke nwoke si na nna ịmago ihe dị na nwoke na nwaanyị, nna ya amaghị ma mụ atụwa gị ime, nke nwaanyị na-asị ya ma mụ atụwa gị ime, kini a na-akụ ya ọbụla akụkọ na nke nwaanyị wee sizi ike ebe ọ dị ọ na ahụ ikwetaghị n'ọnwa gị ka ndulu jeje zụba ka nwatakịrị nọrọzi ya na be anyị. Kịta nwatakịrị ahụ nọ na be nke nwaanyị ha onwe ihe a na-akpọ right over inheritance na family ahụ ọ nọ na ya. Nwatakịrị ahụ, family nke nwaanyị ahụ, nke ahụ mụtụtara ime mme ya, onwe right for inheritance? Ebe ọ bụ na ọ dị ụta, like na nke nwoke ekwetala n'ọnwụ ya bụ ihe ahụ, na o nwekwa ihe o kwesịrị ike ime, na ọ bụrụ na eziokwu na ọ chọrọ nwa ahụ n'eziokwu na ọ chọrọ nwa ahụ, ihe o kwesịrị ike ime bụ ịkpọrọ nke nwaanyị jee ụlọ ọgwụ, like ihe ndị a na bekee kpọrọ ịga mee DNA test, chọpụta ma ọnwụ ya bụ ihe ahụ. Mana ọ bụ that na ọ chọrọ ịkpọ nke na o nweghị dị ụtọ o si gbata ya n'uche ịkpọrọ nwa ahụ, and na ọ chọghị ịkpọ ya n'eziokwu, o wee hapụrụ ya nke nwaanyị, o jezuru ya. And nke nwaanyị n'eziokwu na ọ ma nọ nke nwoke ahụ bụ ihe tụbara ya ime, maka na ụfọdụ ụmụ nwaanyị anyị bụ ha tụta ime ha ama mma onye tụba ha ime, onye si ma ewote si kowezie dịtị na ọ bụrụ kesi ejezie DNA ekwuzie onye tụba ha ime. Mana ọ bụrụ na ọ dị sure nọ nke nwoke bụ ihe tụba ya ime, kama na ọjọọ si na ọ bụla nwa ya, that is ọjọọ si na edi anyị dị nwa na ọ bụla nwa ya, o wee kpọrọ nwa ga zụchaa ya. Then ọ bụrụ na ọ zụchaa dị nwa, ekewa akụ na ụba, si ka ekewe nke nwoke etogo nna ma ọ na nke nwoke etogo ka eke ya akụ na ụba, ama nke ya n'ala Igbo. Ọ dịzelu ndị ezinụlọ nke nwaanyị si ngwa nke nwoke na gị were ana dị ụta na eji nke anọ na nke a bụ nke gị.
mana ọ bụrụ na ekewe ya like no full right ya ọ bụghị ya maka na o soghị na family ahụ. Bobi Igbo na-anụgo anụ bụ na anụ ga-asị na uche onye adịghị ya njọ. Ọzọ dị ka ibia wee bụrụ na nwa ahụ amụta atụtụ ime mkpuke ya mama ya ọ ya akpọrọ nwa ya o nwere ike mbe na ọ tụtago ime ahụ sikwa na ọ tụtara ime ahụ mgbe ọ dị 18 years 19 di wee bịaziela ya mgbe ọ dị 25 26 years ọ ya kpọrọ nwa ahụ si na ọ na-aga be di ya nwere ike ma ọnụazi di ọzọ bịaziri ọsịzi oke nwa m ọnwa ntụtara ime mkpuke ka m kpọrọ ya gawa be di m o nwenwu right ịkpọ nwa ahụ gawa be di ọ nụrụ ọfụ. Iji gwa gị eziokwu nke nwaanyị abụghị onye ga-ekwu ihe ga-eme maka na ọ bụrụ na nke nwoke ọ na-akpọ nụrụ nwa aga na bịa anabata ha nwa ahụ ọma mkpọnye ya bịa so ọ dọọlụ yawa na nke nwoke ekpe ya akpa nke nwoke nabatakwanụ nwa ahụ then o nwere right ịkpọrọ nwa gawa mana ọ bụrụ na ọ nabataghị ya maka na ọ bụghị ya bụ ihe mụrụ ya na onwe ndị ọ ga-abụ ha bịa ha sị na ha ma mkpọ nwa ha na-amụghọ gazụọ so ọ bụrụ na nke nwoke anabataghị nwa ahụ ọ hapụrụ ya ndị be ha mana ọ bụkwa ya mee na ọma na-ajụ ese nwa ya maka na onwe ya ka ọ bụ. Ọzọ dị ka ibe wee bụrụ na nwatakịrị ahụ amụta kịta na o nwere abịa n'ezinụlọ a sị na nwa abụghị onye ezinụlọ ogwugo nne ekenye ya akụ na ụba kenye ya ana kenye ya nkwụ kenye ya ọjị kenye ya ube ụmụ ụfọdụ ya pụtasị na nwatakịrị abụghị nwa ezinụlọ a emere ana kezi ihe ọ ya bụ achọrọ ime ọ bụrụ na nwaanyị ka amụta di wee na-abịala nke nwaanyị ahụ for example di na-abịala ya ka ihe a ya emenwu ka ọ bụrụ na nwa ahụ nwere ebe di na-abịala ya ebute nkwụ ọ bụrụkwanụ nke nwoke ka ihe a ya emenwu ka ọ bụrụ na ka ihe ọ ya emenwu na ka ihe a ya emenwu ka ọ bụrụ na nwatakịrị ahụ nwere ebe ọkwụ ka ọ bụrụ na nwatakịrị ahụ ihe ndị oyibo na-akpọ na the child belong somewhere ka ha ya eme in situation like that. Ndị be anyị ekenekwe m unu like ịchọ ya dị njọ ọ gbagotekwa ọ bụkwa n'ikwu abịa na nke nwoke ọ bụ that na nke nwoke na-ekewa ihe ma ekeche ihe asị na ọ bụghị osoghị na our family mana ekenyere ya ọzọ ekenye ya nkwụ mana kenye ya ube kenye ya mmanya kenye ihe niile a na-eke na ndị ezinụlọ kenye ihe in terms of ka ada emene ya ka ọ da awụnana as an outcast ka ọ na-eme ka uoro ka obi dị ya mma mana full bona fide member of that family ọ bụbeghị ya ọ bụrụ nke nwaanyị asị oke di na-abịala ya ka maka na mmiri akpọghị ya wee gawa be di ya di wee na-abịala ya ka ha ya eme ka ebe ekwesịrị ibute nkwụ ka ha ya eme ka ọ bụrụ na nwatakịrị a n'onwe ebe ibutere nkwụ n'ọzara afa asị oke ibutere nkwụ a be ndị be dị otu a na-ebutere nkwụ a be ndị be nke nwoke kwa ntonite ego di ya n'aka ọ na onwere ihe ọ chọrọ ime na onwere ihe ọ chọrọ igo asị oke your family member ka ka ya esi wee situation like that ọ esi wee dapụtara ya. Abịa na nke nwoke ọ bụrụ dat na anabataghị ya onye ikelu nkwụ ka ya ana ka ya ihe ndị ọzọ o gosiri na unu nabata ya mana ọ bụrụ na unu achọghị ka ọ nọ n'ezinụlọ ahụ as full member of the family ihe ọ dọọlụ nke nwaanyị ime that is mma mụtalụ nke nwoke ahụ ihe ọ dọọlụ ya ime bụ na ọ bụ na ọma onye tụba ihe ime ya duru ya jee gị gosi ya nne ya so be nne ya nke o wezi right ikete ihe niile o were right ịnọ as a full member of the family mana ọ bụ that na ọ maghị ịtụba ya ime maybe na ọ tụtara ime ahụ by ihe ndị oyibo na-akpọ rape by raping onwe na-ada eme nke ahụ bụ mistake a na-amara ama so ya wee media onwe mgbe o ji buru ya n'uche that na ihe dị ụta nke eme ya mbụ ihe mberede ajọ ihe bịakwutere mmadụ so aka ọ ga-eji soro the team bụ ọ ga-eme ya family ahụ ga-anabata ya mana ọ bụ na anabata ya kpọrọ nwa ya
o wee ka a mụọ ụmụ 5 na dị ezinụlọ, ofu ya hafee like nke nwoke ahụ amụta so ọ ga-ewenata na famili onye ọ na-adaba gị na ya ọfụma so a sịkwa na ọma nnọ ịkpọrọ akpọgara onye ahụ ọ na-adaba gị na ya ọfụma ya na ya nọrọ. Then mgbe nke nwoke ga-agacha akwụkwọ gacha mahadum ihe ndị oyibo kpọrọ yunivasiti, ọ gacha ya fụta Chukwu na Mary amara o weta ọrụ, Chukwu gozie ya, ihe oge mebụ o jego ana ogote ana o megin ọ rụọ unu ebe ahụ wee megin nụọ nwaanyị ezinụlọ ya amalite maka na o jizi ego and mgbe ahụ ọ ga-eweta ego ahụ ụmụnna ma nchegizi ma ya atụtara ime ahụ maka na ego na-ekwuzi n'okwu na nke nwoke jizi ego so ọ bụrụ nke nwaanyị o wee chi ịnụ di biko si kpọrọ nke nwaanyị, ọ bụrụ na nke nwaanyị chi ịnụ di onye mụtara ya kpọrọ ya ga-gosi ya nne ya maka na iwe anwa nata bride price the girl be unu ma ndị bụ nnabata nke nwoke ka ọ bịakwa ụgwọ isi nke nwaanyị n'ebe ahụ akwa alụ ọ na-evute ọ ga-eme in fact ka m kpọọ ya alụ ọ dịrọ mma na omenala Igbo so ebe ị ga-eburu mma ya buga bụ na nke onye mụrụ nke nwaanyị ọkwa na nwa mụta based on gang raping or raped by a madman by some mistakes na-adịkwanụ. Ọ bụrụ na erepụrụ gị wee tụta ime mmụọ ma ọ bụrụ nke nwaanyị, ezinụlọ nke nwoke ezinụlọ nke nwaanyị nwee ike ịnabata dị mmanya that is ọkwụmụ ụgwọ isi nke nwaanyị ahụ mana ha ga-agwakwa nke nwoke ihe mere, mana a ga-agwakwa nke nwoke ihe mere so that echi ka ọ hafụ isi na ya amalụ onye na-eme ọ na-adị mma mgbe ụfọdụ ichi ịnụ di ma ọ na gị na mmadụ na-eme ọyị mmekata ọyị ọ bụrụ na oru ego nke ụnama hapụ owu na oru ego nke enu ọbụgodị na owu iyi n'iche izolo ezo before biko gbaa mbọ ka imeghere ya nke nwoke ka ọ mara all these things so that echi ka ọ hafụ ibutere unu esemokwu n'ezinụlọ. Ndị Igbo ahụ na-anụgo ya na okwu nke anyị eji eweta atatala akpụ n'ọnụ arịa na-asị biko na ada nwaanyị bụ Chizọba onye Enugu asa na ihe ọ kwesịrị ịsa arịa na-asị na ohere nke a ka ji ebe na nchịkọta okwu aji maka tata maka na okwu aji na ya tata bụ nwa atụtalụ ime mkpuke ya gịnị na gịnị ka ọ kwesịrị inweta n'ezinụlọ o si na-ewepụta na nchịkọta okwu a bụ na onwe nwa mụtara na ime mkpuke na be unu kaba n'ahụ ka unu nabata ya na nwa bụ nwa amụrụ nwoke amụrụ nwaanyị nwa bụ nwa ọgwụkwanụ nwa nwoke nabata na ya ọgwụkwa na nke nwaanyị sikwa nnọọ ya akpụ ya jebe die nke nwoke ọ na-eje na nke ekwetekwa nnọọ ya akpụ ya bata kpọlụ kaba ọgwụkwa na ọkwa hụkwanụ ụna nabata ya bụ unu nwekwana ihe akụ na ụba na-eke eke kwesị ihe ili aka ka o wee filukwa na-atụhụ mmasị nwa amụtara amụtakwa ụdị ifi na asa na outcast ọ dịkwala ya emelia ya maka emerụ nwoke ka emeli ibi ya obi adị ya mma. So onye ndị Igbo anyị wezụ ka bịa na nchịkọta nke tata na ihe ndị na ana Igbo na ụfọdụ ihe n'eli Igbo ahụ anaghị anụzi onu ya n'ụbọchị nke tata biko ajọ ohere a wee na-asị ọ bụrụ na sọskraịbụ na this channel and biko kwa nyere anyị aka gbasa ozi ya ka ọ dị n'ụbọchị ọzọ na anụgo Igbo bye bye. Ka emesịa.